ụmụnne m na ụmụnna m elotu ọnọrọ unu enwekwurichi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala n'ugbo quick one. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu si m nwaanyị mba nnọọ m za ya sị m na mgboto wadarele mba ụwa ihe n'ugbo ene na ihe ya na-agwa m na o mege years back mgbe nwoke ka na-achọ ụzọ ya, mgbe nwoke ka na-ahọzụlụ edaka ga n'aka ya young lady dị gele na ọ mara mma wee mgbe ụfọdụ ya na dis ga eso aga n'ụjọ na-atụ ya na ya nwere ike ịlụzu nwa, mana ime ihe niile mgbe ya hụrụ na nwa hụrụ ya n'anya genuinely na ọ gwụla the only hope ya nwere ya na nwa anọ ntara na-aga na-ejikwa na nwatakịrị ịhụnanya mekwere na ya nwa nga aka ha ya, mana ihe ya sọfara throughout the relationship ya na that girl nne the girl na nna ya na ụmụnne ya etoshiri ya as a matter of fact na ọ ya nwoke nta na ụmụnne niile etoshichara ndị nwoke eruchagburu nsis ụlọ na-ekpughi karịka na mma ya okwu mma ya na-ekwu okwu mpa ya dị ike too much, mpa ya onye ike n'obodo ha na-atọ ya ụjọ eze ya eze ụdị niile. O ruo otu ụbọchị ha eme invite ya dat na ha ahụ na otu esi amịgharịga n'akụkụ nwa ha na ihe ya chọrọ ịgwa ya ugbu a mpa dis ga-egwaga this one na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya nwa ahụ ha ya anywhere around his daughter na ya ga-apị ya na ọhụrụ ta na-esi hapụ atọ ya ọ ga-atụwali nwaanyị ime na ya ga-agbashi ya bọs ya na ya naghị abụ asụ n'ala racha ya na ya naghị ekwu okwu hapụ ime na ọ bụrụ na ọ maghị onye ya wụrụ ya jụọ ese n'obodo amụrụ ya na ọ hapụrụ ya nwa ya na o rughị ịlụ nwa ya na ọ wụghị grade na ọ nọ below expectation ya nwere onye ya chọrọ ka ọ lụọ nwa ya na ọ na ihe ya na-ekwu ya ebilite gwawa the man si ya biko na ya eweli iwe na ihe na ya chọrọ ikwu na ọ wụ nna this young lady and ya hụkwara na nwa ya nwaanyị n'anya na ọ ofu nkwa ya na-ekwe na ya hụrụ nwa n'anya na ihe nke ya kpọ na ọ na-ekwu the man ebilite banye nwanne m ụlọ nwunye ya nye sign si ya pụọ na ihe di ya gara ibu na ọwụ pump action na ọkụkwa gbaji okwu na ya eche na egwuregwu ka nwaanyị nọ ntara kwuke this man abanye n'ime ụlọ si akasịrị pump action kọọ ya isi etiri o release dị mgbe o nweghị intention ịgba ya na kama ọ chọrọ ihe ije ya ọ gbapụga dete na outside dete na-ekwuo ya daa n'ala filie na-agbagbu ole na nga ehughachi anya mgbe ya bịara ghọta na enweghị okokore eshi nga bilite takapụ oso ọla laruola ije ya nụnụ gwa the girl dekwa ihe ya hụrụ na ya biko na ya forget. Ihe ọzọ mere na ụwa enyi nwaanyị this girl na-abịa gwawe na ya laikiri ya na ebe parents this girl family ya na-ekweghị na ya onwe ke nne na nna ya nwụọ na ya ga-alaiki ka ya na ya bụ mmehie na ya laikiri ya na enwe onye gaje ịgba ya egbe enwe onye gaje chi ya oso na ya laikiri ya na ọ nwoke na-achụ nwaanyị nwaanyị na-achụ nwoke ya walk ya out gawara onwe na nwaanyị mba nnọọ mza na ya nọzi one day eloge n'ụlọ ịgbagha were ka ụlọ ịgbagha ụzọ bata hụ enyi ya nwaanyị nọ ntara ka o gbotoro n'ala ụfụfụ na-agba ya n'ọnụ ya etie buru ya gawa ụlọ ọgwụ erutele n'ụlọ ọgwụ dọkịta ele ya na-asị na ọ bụrụ na ya bịahụ here in the next 10 minutes na agara eluzu nwa etige na oxygen ebido cheki wee asị na onye nyere ya poison ọ ya ka elewe dọkịta na-ebido menwe ya wepụta ya out of emergency enwezi ya ọnọzi na koma na nwaanyị mba nnọọ a na-akụkọ ma chọọ ma koma ọhịa ga-apụta n'ụkọtụ ọhịa ga-apụta ya nọga koma na koma na ọ na-akoma 1 week ihe o ji ekogome oxygen everyday a na-aga were mmiri ọkụ na-amasaji ụkwụ ya na-ekwuri ya okwu na stage n'ugbo gada 1 week ọ dịrị ihe ya izi na ụmụnne this girl abịa dade na because na ha achọ ya family esa achọ ya mere o jiri were poison nye nwanne ha ka ọ nwụọ ha eche ya n'ụzọ gbuge ha egbu ya ka ya survive ha kụchara ihe ka ya nwụọ chekpadekwa n'oshishi hapụ ya di ya ka ya jizi aka ekubie di ya before a farmer abịa hụ ya tiwe tụwapụta ya kpọwazie ndị mmadụ tinye na baro bupụta ya taa ka esi bute ụlọ ọgwụ bido vawa ya dịkwa unconscious mana ka ya according to hospital na ụmụnne ya kpọrọ dị involved abata bịa lewe anyị emepe anya ya ha etiwe sị nụkwa gịnị mere ebido kọwara nwanne ya nwoke adanne ya ma mma ya ihe mere nọ n'ihi na ya gboro ogbocha ọbara na enwe ebe echiri lọta na ọ dị very far ụta ka esi nwetacha onwe this girl nta apụta na koma after 1 week chukwu emebere nwatakịrị apụtala from danger ajụwazie nwatakịrị ọ gịnị mere ya nọrọ nga anụnụ kọwazie na ọ wee enyi ya nwaanyị nọ ntara si ya bịa na ihe eshiri ugbo na ọgwụ na ihe eshiri wa na-ara na-amịcha aka and ọ ma na the girl likely vegetable soup na ya eshiri shie pounded yam na ya bịa the girl agawa bi na-enyi mmadụ ya na ya bụ ọdị mbụ eriko ọjụwa before ọ bịarute ọjụwa sị ole ebe o si agaje ije mgbe ọbịcha ma ọ bụ na ọ lawa na ọlaga n'ụlọ ha ya sị mba na ya na-aga na nke enyi nwoke
ka ya ga ya abụọ ga-eme ka plan otu ha shi eme elopu ya the girl asị oke ebe a ka ọ gachara ya asị the girl abaghịzi weta nri nye ya eriwekwericha na ọ wụzi n'ụlọ this guy ka ya gara ndị ọnụkwa na ya ejike ige ya gbaghe ka ya gaa na ịga nga na ochere nye ntị ya lọta ruzie ebe afọ atakashiwazi ya na ọ ga-ada na ọ gwụla ebe eriri last ka mgbe ozugbo enyi ya nwaanyị mata nọrọ na the girl emepela anya n'ụlọ ọgwụ ya gbafu mee ya arrest ya sị na ọ frustration ka eji nye enyi ya nwaanyị poison na ya dị very very sorry na onye this boy gabigaga n'aka ha na ọ dịrị ya too much ya efile ka ya ewepụga no the girl n'ụzọ ya efile na ọ ga-ada n'ụzọ before na-agaru ebe ya ma na ọ ga n'ụlọ the boy ka ọ gaji ga-ịda na ya dị very very sorry okwu ka ahụ egwejebe mgbazi ka ọnkụl ya n'ihi na mpa ya nwụọna ọnkụl ya kwado onye ike ewerezie polisi ga-eme mpa the girl arrest mee ụmụnne ya arrest charge aha for attempted murder charge ya dị ma na o reliziri egbe gba na enwere evi na ọ chọrọ ịgbagbu this boy the boy chukwu igbu ebe ụdịzi ụmụ ya ga-egbu efọ ihe onye ọzọ metere enyi nwa ha metere ụmụnne m keesi apụta emegide na ọkwa ya nwa bịara rịọwa si hapụ gị na naanị ya bịakwara bịa kpụọ nakwa keesi akwa ya nwa akwa ya ka emegidere si hapụ ihe niile siwe mpa the girl mechara bịara ikere ya si ya dọnwere eche na ọwa ebe ka okwu bụ dọkịta bịa gwawazie ha na otu a nwa ha apụtala from danger na a ga-eme ya surgery and surgery ahụ a ga-eme that poison mebiri ihe na onwe ike ọ ga-atọkwa ime again na ihe mebiri too much eme nwa nụtara so kefụrụ afọ fọziri ha ụta ka eshiri riri agawara onwe ya oji bekee na nwaanyị mba nọ nza na ihe ya na-agwa m na o mene 8 years that girl alụbetakwa di na ya nwa akpatakwala n'ego rụọ ụlọ na alọtachia villa na Christmas a na ebu moto ya ebu oke ogbe bata mepekwe n'ụlọ ya na ha nọzi na field ebe agbaga bọọlụ somebody abịa akọta ya kasị azụ atọrọ mpa this girl na diọkpara nne ka ha bịara mpa dị ga ya bịa jide na kasị ya biko na ya na-achọkwana ya ka ya gbaghara na ya mana ọ gbaghara bịa na ya biko gbaghara na ihe ya na-arịọ ya biko ya kpụrụzie nwa ya ahụ free n'ihi na ọ ya nwa zọpụtara ndụ nwe na ọ bụrụ na ọwụ ya na nwa ya na iluzu nwa ahụ nwaanyị mba nọ nza na m hụte this man shi na-arịọ ya biko na since ahụ na nwa ahụ jụrụ na ọ ga-alụ di ya gwawa ha sọ ọwụhụ na nwa ahụ jụrụ na ọ ga-alụ di kama dọkịta wechiri a lot of things na eriri afọ ya na ihe surgery emechara ya kwapụga akpa nwa na ọ ga-atụkwa ime na feeling ya adịghị aware of the medical condition nwa ya nọ n'ili ya na ihe ọkpọga egbe bịa buruzie na ya bịara mgbe ya na nwa ya bụ ahụ ha gidigidi na ihe ụmụ ya kụchakwara na eke ya eriri na ọkwa nna ya nwụrụ di ya na ọga nna ya sị na ọbara ya agbaala enough na obi ya pụọla na ya bịara ọjụ na poison emere na ọnwụ enyi nwa ya na biko ha bịakwala emepere ya wound ya na-amaghị ihe ya ga-eme niile mgbe aka this man jiri si na ya chetakwa dat na ọnwụ na ọnụghị in the picture na this girl a na-abịagwu mewe poison mewe ka emekwa na 8 years agala already na ya na-arịa bịa kpọrọ ya ma ọ na ọrụ na ọfil na ọlọ ọvụrụ nwa na true love anaghị anwụ anwụ ya gwa the man na o nwere pump action na o werele pump action gbagbuo the true love na nwaanyị mba nọ na m juderele ndụ ụwa na m juderele ndụ ụwa ebe ya kwụ the young lady anọkwa na-ekwu okwu ya otu aka ọ na-akpọ ya na fon okpọ ya na-arịa na obi ya ka n'ebe ọ nọ na nwaanyị mba nọ na o kwesịrị ekwesị ya nwee gaghachi ha back to this girl na aka condition ya ga-ejide aka dị na-ele ihu na-ele dezi ya ga-alụrụ igbo ya na ya bụ ọ nụrụ bịa gbagharịwatụ nwa ka ọhịa niile ha mere ya na ọ bikos ya gbaghara ha mere the man ga-eji asị na ya bịa kporo nwa ya ogodo free na ya bịakwa kporo na ọya nwa na nwere ya anụghị in the picture na ihe mere nwa ya na-eme nwa na m n'ụlọ legodo na mgbotere ụlọ okwu na ụlọ ledoro na ụlọ si ya ga-alụwa this girl na akporo denwe n'ihi na enweghị ihe this girl mere nwe the whole of this thing n'aka ya dị ọcha mana this girl enwe ike ịtụkwa ime again na ọ ya ga-alụrụ ya kpotowa ya bịa na ya bịa ọbịa gbagharịwa ka ọ ya taa onye ọbụla gara onwe ya gawara onwe ga just move on na o ebe ọnọdụ situation anọ ugbu a ụmụnne m okwu ekwulekwucha njụ esi nna m ya sị ana m ihe ikwuru ya wụ nwa na-ekwu okwu ya ị hụrụ ya n'anya ya sị nwa mba nọ m sị the reason m ji jụọ m ihe mgbe eweliwe nna m ịmara mgbe ụfọdụ ịhụnanya na-ekwu okwu ya nwere ike ime nwoke innocent woman somewhere bido tawa ahụhụ ihe ndị ọzọ metara mgbe ụfọdụ mgbe ọnụ na-asị I'm done obi gị osikwe na ọnụ ahụ na-ekwu I'm done ikwuru n'obi m iji ọnụ m kwuo na this girl na ọ dị innocent of this whole thing na ịhụnanya o nwere for you na ọ dị genuine
ihe niile ịsọfụrụ n'aka ụmụnne ya ka ịsọfụrụ these things. Ihe a n'aka ụmụnne ka ị gabigara onwe nke ọpa. It's not like ọ hụrụ nwoke ọzọ so nwe nwoke ọzọ. It's not like ịkpata because of inweghị ego ya gbawa menweta o mere. Ọ bụ ụmụnne ya fight gara na and cheta okwu enyi ya nwaanyị kwuru mgbe ọ na-agbaghachi ọ sị ya bịaje n'ụlọ m ka ya rịọ ọṅụ ka ekpere ya gbalaga. Ọ wụ ịhụnanya. Mgbe ụfọdụ dọkịta ga-ekwu ọzọ nye dọkịta si na ọ ga-ebu nwa n'afọ na ọ ga-atụli ime mana egg ya dị ndụ nke mmiri ogiri shino dị ndụ unu use surrogate. Ha na-ekwu okwu ya ịhụnanya. Obi Ọkana na ahụ that girl because even now we can be a witness not the innocent of this whole thing. And ọ ịhụnanya nwere ebe ọnụ ka ijiri ivu na-eto nna ya na ụmụnne nga imenwu ya. Ọ ịhụnanya. Such love na dịrị ọ na-anwụ anwụ ka ịgwa nwaanyị eziokwu. Hapụga ihe tara niile atara n'abalị ka ọ wa anwụnta. Ọ bụrụ na ị nọghị in any serious relationship gaa lụrụ that girl. Ọ ga-enye ṅụ peace. Ị ga-last na this type of marriage because unu ejihuo n'ọja. Unu azọla igbo unu azọla ogwu okwu so mkpụrụ ebe unu si bịa dị anya. Ọ bụrụ na ị lụrụ ya ị ga-enwe peace. Ọṅụ ga-ezu oke. Ndị nwe ya ga-ahụ n'anya. They will always respect you. Ugbu a ka ị ga-anụ ụtọ ọgọ mana ebe obi na-ekwe ṅụ gị fight ha mgbe ị kwesịrị fight. Ọ wụ ịhụnanya. Nna m that girl ga-ahụ n'anya. Isi na ọ mara mma to the extent ị na-atụ ụjọ ma nwoke ọzọ ga-anara ya. She was there for you. And ọbịbịa bịaga n'ụlọ nwa nwoke ikpere ya gbalaga that she wanted to be with you. And this n'aka ya dị ọcha. Ọ wụ ndị nwe ya. Some families are like that. Mana ihe mere na-emene. Ile ihe mere na Chineke just humble her by force. Na ebe isi na terms ọ ga-adị na ọwụ hot chọrọ. Chineke just bugharị ọnọdụ. Don't be surprised inwe ike lụọ that girl ya tụrụ ime. And ọ dị broken obi ya ka na ebe ọ ka na-arịọ gbaghara nna m biko. Leruo anya search obi ṅụ. This is somebody you can never hurt. Ihe niile ha mere na you couldn't hurt her people for love. Ihe niile ha mere na ma egbe ma ihe niile ma ibụba n'ime ọja kepa daga n'oshishi ma ihe niile ha kwesịrị iji gang. You refused to allow law come for them. That's because you love her so much. The love is still there. Search yourself. Marriage is a long journey. It is sure no get hold aka na. Lord, this girl again regret. Aka ya dị ọcha. The innocent of this whole thing. All circumstances. All one another. It's not like I'm gonna poison or some stupid words. No. Ọ bịara ka gị na-agbalaga ọ enyi ya nwaanyị ụdị intro the ekwensu eyuzu. Nwanne m nwoke. To chee ọfụma. Ka ha pelu ka ị ga-alụ echi obi na-atakọ ebe da ga-alụ nọ. 8 years. Gone ugbo ka nọkwa in her 30s. Ka alụrụ ya. Aga m asị na go back. The reason ejiri kemgbe 8 years kwa na ịlọbekwa na nwaanyị. Ha kwesịrị ịma otu love ha na-ekwu okwu ya. Ụmụnne m nkwekwucha ya ahịa ume. Ya sị ya nọ na ihe m kwuru mana mgbe tokwara mba ụwa ma ya takwa n'okwu meze. Bugharị ọkwa n'ime obi na enwere ajụjụ m jụrụ ya ma obi ọka nọkwa ebe nwa anọ ka ya ga saachị hapụ obi elekwana ma obi ọka nọ nga ha na ụmụnne m ya ekpebe ị ga-akwa. Iwu nne na nna nọ ngala. Ụnụ anụ nanụ. Enweghị ga-echenji nwa akara aka. Mee ihe ị kwesịrị ime. Ịhụta something ga-esi mba. Mana ị fight wa dechi, fight wa hard. Nwere oge ị ga-alụ. O wuruzie na ị na-agbasa chi mgba. Ọ gị na-agbasa chi onye ọzọ mgba. Ọrụkwa hụ mma. Ụmụnne m agbotorola m ọnụ. Achọrọ m igbu oge ọnụ. Ọ ngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.